Ezike ọba aga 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 nọ ndị ọma nke ekweri nụ. Ee, o nwere ihe na-eme n'ala Enugu Ezike anyị a. Ihe ọm na-eme n'ala Enugu Ezike anyị a ga na-atụ n'ọnụ. Ihe ọnụ ọmụ na-atụ bụ na o nwere ihe mụ na onwe m afọ ịga n'anya, ihe afụrụ na net phone na-evuru mgbe ile ha na o nwere nwa Enugu Ezike nọ na obodo ọzọ na ọ na-embọ mụ kwuwee n'Enugu Ezike okwu bụ ihe nsọ ala Enugu Ezike magọrọ na ọya bụ nsọ ha nwere so na nsọ nke mbụ ha nwere n'ala Enugu Ezike. Ndị ọzọ bachi igwe eka ọnụ ọ na-embọ mụ kpuo ọnụ sọ nne ndị njom Enugu Ezike ha abụbe ji na ha ele ha na-aragbu ji na naanị na ma ha ele ha na mmanya ha na-aṅụ na ha ji life ma ha ji hot eme pure water. Nne Enugu Ezike nne njom Enugu Ezike abịa maga uru nete ndị agbele ga aka maka ọyị kwuri ụmụ ha katọ ọrịa ahụ Enugu Ezike ha njom Enugu Ezike ha ụna manị ha ya a na-asị jom na bụ na-asị jom ha n'ime anete nne m so na te nwunye anyị so na te nwunye ụmụ anyị so na te ụmụ anyị bụ beji so na ya bụ jom Enugu Ezike ha bakara họm na anụ onwe ebugọrọ gị ewere uche nete nne so n'ihe na ọkara te nwunye so n'ihe na ọkara na onwego nsọ ala ka jiri nsọ ala ene na-ekwu n'ọnụ na-arụ nsọ ala ka yiri ihe ya bụ onye ka ekwuru nne ya bụ ihe bụ agụ ndị aga agụ nọ ihe unu magara ọbịa aba na-emewe onye kenye nna abụ m nwatakịrị nọ nke ozugbo m bụ n'ihe na-eme karị bụ ọteji unu ka m ihe nwere ike ome ọ bụrụ ọha anyị anị ha nfe kwuru bụ ezigbo ihe o ekume ha ịmanya ya ma ọ bụrụ na o kwuru ihe na-adụghị ya o ekume gwa anyị ihe na ihe kwuru na ọtụghị ọyị agụ Ezike ọba. Agụ Ezike Ezike. Ee, anyị aleka ịma na ihe nye ndị oyibo mete ndị ọcha mete na anyị gara eme mme anyị emegboro anyị anyị ga na afịa ya bụ video camera ya ahụ alikpo ma ọ nọbụ na ọ bụghị ya na ndị ụka ekpere ihe ga na ewo nke enwere ya mma mgbe Baịbụl gwara anyị e na agala na eke nwa na ebe ma ndị ụka ekpere ga na aga na eke ezukọba ga na aga na nsọ ezukọba ma anyị eze ezukọba dịka ya gwa ụka ekpere ọmụ na ya gara n'ụka ekpere ma ọ rọba gịjikọ ya gwa ka o jikọ ya bụ na ọ bụte ka o kwesịrị m na ezukọba dukpe nọ amụrụ ezukọba nọ na ọ bụ efi ọnọbụ ka ekote mgbe ni na nri na mmanya si na wee ya rịọ ọrịa ala ezukọba ihe mfe kwururu ọnụ ma ọ na-ehe ọma adịghị o nwechara ndị mechi omeruka ekpere ezukọba gaa na nke ha ma a ga na aga na nke anyị ya na ọya agịjoga ya gwa na ọ bụ ihe su echu nọn fa ewe onye arịọ ọrụ ezukọba ihe ya obi ịzara ọ bụ ekpe ori ogbedi agwa dịkwa ata ka ezukọba ekwetego ọ bịara nte nwaanyị na-atụ uri ma ọ nọrụ mama nsọ ezukọba arụmama ala ezukọba rechie ndị ezukọba kpọchi ụmụ ezukọba tadịkwuru so na ụmụ anyị nọ n'obodo oyibo ta ele ha ya nụ na nna ha eze na-eji ezukọba n'ebe aga ezukọba kwuru ha anya ma anyị jụrụ onye ezukọba ihe obi eze Ezike Ezike Agụ ọba agụ mana ọ bụ mbekwa ga-abụ ịsịrị ihe ga-emefele mmeri so chọtara ma chọta atị ka ọsọ nọọsụ ahụ mejiri nọọrọ so onye emefele n'uche m na ya bụ nwa kpọrọ onwe pastọ na ọ bụkọghị ezigbo pastọ bụ ya bụ ma ọ na pastọ ekume n'obu ezukọba agụmese ihe anyị mara ụka na-epurichi bụ Jizọs Kraịst na ọ bụghị Enugu Ezike a na-epurichi n'ọwọdụ ọkamada ego burie ma ọ na ọbụ ndị omenala Enugu Ezike na-ewute bụ ndị gorie ya mmemme họm ọkama ego burie ọkama ego ole akwụrụ ya oshidu mgbe ọmụgba ite ọ bụrụ na ọ karịrị anyị ndị gobiri nọ ya gwa ndị oyibo ndị gobiri ma ọ na-egori ego ka o nwee ike mebime omenala ezukọba agụ. Ndị prostitute ọ bụ ndị ga-ekwumebe okwu bụ ọpapa mbịaba ekwuru ọzọ na ọ bụ eziokwu bụ ekwu na ekwuru eshu enọ ekwuchidi ma eshu enọ na owere ihe a na-eji akụ eshu n'ọnụ ewu ewu si Ma abụ omegbegbo dị ekpe omechie ihe omenala ọmụ bụ sọ ezukọba. Ọzọ ga-esi na ọbịa fute ezukọba ezukọba ka mara ihe ọ ji eji ya sacha ha echi. Ezike ọba. Ndị be anyị sị amaghị ka a na-ekwu ọsọ ni ma ọ bụ na enyi ekwuje ha anya na ama m ka o nwere enyi anyị na-akọwatụrụ ihe enyi nwaanyị akwuje anaghị ekwudu ihe udo kwudo ha anya ekwu ọha ka.